Guess what I'm making today? Ọkwa ehuru na efu ka m na-ahụ ife akịta. Nke a nụnwa dawadawa. Nhụkwa dawadawa n'ọkụ. Ịhụ ya n'ọkụ wee release aroma ya. Taa! Ofe akwụ ka anyị ga-esi tata bụrụ oge ọbụla fai. Oge ọbụla a na-eghe fai. Anyị kuchie ya ka o ghebe. Ife dị n'ite m akịta bụ anụ, isi okporoko, yabasị, ogiri bekee na nnu. Hapụgodi ya ka ọ sụkọta, ka anụ anụnwa wee rilizie mmiri ya, o wee mekọrọkwụ n'ife nni etinyegasịrị ya ka o wee dị ka a na-eme. Anyị kuchie ya kịta ka ọ sụtụ. Ọkwa efugo na ọ sụpụtago mmiri, anyị agbanyezie mmiri. Ị na-etinyekwa mmiri welu nwayọọ maka ịma na ife a abụrọkwa maka ofe ụtara o. Ịma na onwe ife ọzọ a ga-eji wee lọkọ ya. Anyị etinyego mmiri, kwuchizie ya ka ọ na-eghe, ka anyị nenezienụ ma akwụ anyị oghego. Eji anya ama ọ kachara acha akwụ eghego. Oghego. Ifuru kịta na o dere. Yes, oghego. Asụ akwụ. Akwụ m abụ ọsụkwụ. Ifụkwa ọsụkwụ afụkwalụ mkpụrụ. Ọ gịnị? Anyị agba akwụ. Chetakwa na ọkwọ mmiri ọkụ ka eji agba akwụ. Ị na-agba nke a abụrụ nke ofe ụtara. Ị na-agba ya, ịgba ya lọkọlọkọ. Ọkwa ịfụ ka nke a dị. Ọkwa ịfụ ka mmiri ya dị. Kịta ka anyị gbanyezie n'ite a ga-eji wee sie. Ọkwa ịfụ ka ọ dị ebe m na-agbanye na ọgbara salasala. Zanye ya, ị na-azanye welu nwayọọ maka ike. Ọkwa ịfụ gị ife dị n'ike, ọnya ka o ji dị mma ịzanye azanye. Ọ sugokwanụ ka anyị wunyezie isi okporoko na anụ afọ anyị siri. Anyị wunyezie ya, anyị bidozie ịkwa ofe kịta. Nke a azụ ọkpọọ, nke a yabasị. Anyị tinyesịa yabasị, anyị etinyekwa ogiri bekee. Ịghọtago, kpaghalịa ya, ịhapụ ya ka o ghe, ka ọ sụbanụ, ka nya bụ azụ ụtọ azụ wee bakwu n'enu ya bụ ofe, o wee nye n'ife a chọrọ. Taa mbaghalịa kịta nkuchie ya. What is ofe akwụ without nchụanwụ? Ama m na ịma na nchụanwụ ka m na-ebe ife a. Wee bebe nchụanwụ, ndesia nchụanwụ, wee ịma na akwụkwọ nri na-amasị m, wee tinyekwuo ya ụgụ, wee benye ụgụ. Ịghọtago? Enwekwara ike iji sọsọ nchụanwụ o, mana ana m achọ akwụkwọ nri. Na-ene n'anya. Ọ zabagokwa ife akpọrọ ya oo. Ntinye akpụkpọ anụ m ọnụ adịgo nlo, ọnya ka m ji wee tinye kịta. Ọ bụrụ na nke ị ga-eji si adịrọ nlo, bido n'oge ntinye ịsha. Ntinyesie ịsha, tinye ose. Eji m yellow pepper. Ị nwekwara ike iji Cameroon pepper kpọrọ nkụ. Ọkwa ịfụrụ efu na ehuru na dawadawa afọ m hụrụ ya maka ntinye n'ife akịta. Mpaghalịa ntinyekwuo nnu maka na enelu m ọbụ na nnu atụrọ. Ọkwa efu gị agwụchizie ya, hapụzie ya nụ ka ọ sụba asụsụ ya. Ọ na-asụ Igbo, ọ na-asụkwa n'Igbo. Wee kpaghalịa ị na-ekịta ifu na mmanụ ese gị elu ọfụma. Look at the consistency. Oghegokwa, mbulu ụzọ tinye nchụanwụ, kpaghalịa ya, hapụ ya ka o release the aroma inside it. Wee ife ikpeazụ baziri n'ife anụnwa bụ ụgụ. Aka adịbagokwa n'ọnụ nso. Ozugbo m tinyere ụgụ, mgbanyụ ọkụ, kpaghalịzie ya maka na ọkụ dị n'ife a ga-eghezi ya bụ ụgụ ka o wee nye n'ife a chọrọ. Ịghọtago. Ọ sị negodu n'anya n'ofe akwụ. Ọ bụrụ oge ọbụla a na-eghe fai. Anakọta esikwa n'ofe akwụ ka o wee dịnụ ka a na-eme, ka ọ dịnụ ka onye Igbo ka ị bụ. Ịghọtago? Nke a bụ ya, nkelewu ya. Na azụ m agbali ọkwa agbali o. Nkelewu ya. Azụ ehi ka m ji wee sie o. Bịanụ ka anyị rie nri, bịanụ ka anyị tachie ọlsa. Ọ bụrụ ụdị a ka eji atachi ọlsa, biko. Nkelewu ya, nke a jere ụka.